Akwụkwọ ihe mere isi nke 23. Mgbe David mere agadi ma jupụta n'ụbọchị ndụ ya, ọ họpụtara Solomọn nwa ya eze Izrel. Ọ kpọkọtakwara ndị isi niile nke Izrel, ndị nchụaja na ndị Livayị. Ndị Livayị dị ọtụtụ site n'afọ 11 dịka ọnụọgụgụ ha si dị 8,000. N'ime ha, e kenyere 24,000 ọrụ n'ọrụ ụlọ Jehova. 6,000 bụkwa ndị ọrụ n'ọrụ ahụ. 4,000 bụ ndị na-eje ozi n'ụlọ na ogige. 3,000 na-eto Jehova site n'iji ngwa egwu emere ha, ya bụ ụmụ Lua na-eto Jehova. David wee nye Geshọn, Kohat na Merari. N'etiti ndị Geshọn bụ Ladan na Shimea. Ụmụ Ladan onyeisi bụ Lihel, Zetam na Lua 3. Ụmụ Shimea, Shelomit, Haziel na Haram 3. Ndị a bụ ndị isi nna Ladan. Ụmụ Shimea bụkwa Lahat, Zina, Luesh. Ụmụ Beriel. Ụmụ anọ a bụ Shimea. Lahat bụ onyeisi, Zina bụ onyeisi, ebe Luash na Beriel enweghị ọtụtụ ụmụ. N'ihi ya, ha bụ otu n'ime ezinụlọ nna ha. A gụrụ ha dịka otu. Ụmụ Kohat bụ Amram, Eza, Hebron na Viziel 4. Ụmụ Amram, Erọn na Moses. E kewapụrụ Erọn ka o doo ebe nsọ kachasị nsọ nsọ, ya na ụmụ ya ruo mgbe ebighị ebi, ka ha na-esure ihe nsure ọkụ n'ihu Jehova, ijere ya ozi ma na-agọzi aha ya ruo mgbe ebighị ebi. Mozis onye nke Jehova akpọkwara ụmụ ya aha ebe Luo. Ụmụ Mozis, Geshọm na Elieza. N'ime ụmụ Geshọm, Shebuel bụ onyeisi. Nwa Elieza bụ Rahabaya onyeisi. Elieza enweghị ụmụ ndị ọzọ, mana ụmụ Rahabaya dị ọtụtụ. Nwa Izha bụ Shelomit onyeisi. Ụmụ Hebron bụ Leria onyeisi, Amariam nke abụọ, Lahaziel nke atọ na Lehekamiam nke anọ. Ụmụ Viziel bụ Maịka onyeisi na Ishia nke abụọ. Ụmụ Merari bụ Mahli na Mushi. Ụmụ Mahli bụ Elieza na Kish. Elieza nwụrụ ma ọ mụtaghị ụmụ nwoke ma e wezụga ụmụ nwanyị ụmụnne ha, mgbe ụmụ Kish lụrụ ha. Ụmụ Mushi bụ Mahli, Eda na Leramot 3. Ndị a bụ ụmụ Livayị dịka ụlọ nna ha si dị, ya bụ ndị isi nna dịka ọrụ ha si dị, dịka aha ya si dị n'ọnụọgụgụ. Ndị rụrụ ọrụ n'ụlọ Jehova site n'afọ 20 gaa n'ihu. N'ihi na David kwuru sị, Jehova Chineke Izrel enyewo ndị ya ezumike ka ha wee biri na Jerusalem ruo mgbe ebighị ebi. Ndị Livayị agaghịkwa egwu ụlọ ikwu ahụ na ihe niile eji ejere ya ozi ọzọ. Ya mere, dịka okwu ikpeazụ David si dị, a họpụtara ndị Livayị site n'afọ nke 20 gaa n'ihu. Ọrụ ha dịkwa n'okpuru ụmụ Erọn, maka ọrụ nke ụlọ Jehova, n'ogige na n'ime ụlọ, maka ime ka ihe nsọ niile dị ọcha, na maka ọrụ nke ozi ụlọ Chineke, ma maka achịcha tebụl, na maka ntụ ọka dị mma, na maka oke anụ, na maka achịcha, na maka ihe eghere eghe, na maka ihe a ṅara n'ọkụ, na maka nha na ihe niile, na iguzokwa ụtụtụ inye ekele na otuto nye Jehova, nakwa n'etiti ehihie na ịchụ àjà nsure ọkụ niile nye Jehova, n'ụbọchị izu ike, na n'ọnwa, na n'oge akara aka, dịka aha na iwu si dị, mgbe niile n'ihu Jehova, na ilekọta ụlọ ikwu nke nzukọ, nlekọta nke ebe dị nsọ, na nlekọta nke ụmụ Erọn ụmụnne ha, na ije ozi nke ụlọ Jehova.